Ndị be anyị bịakwanụ nụrụ na ndị polisi nke Lagos steeti ahapụgokwanụ Comfort, ya bụ nwata nwaanyị onye nke a na-efesasị ala ya n'ihu efere mba ụwa, onye nke ya na ndị Ibom Air nwere ọgụ na mgba na ya bụ ụgbọelu, nke bụ na agwara ya nya gbanyụọ foonu ya bụ nwata nwaanyị wee jụ na ya agbanyụ foonu, wee mechaa onye na ya na nke oche wee nara ya foonu wee gbanyụọ, wee rutezie na Lagos steeti wee na-akọwa na ndị Ibom Air bụkwa na ife mere ya akaje, wee dọkasịchaa ya akwa ya wee gbaa ya ọtọ wee see ya ife onyonyo wee bulala anya bụ Comfort wee tinyelu ndị mmadụ n'ihu efere mba ụwa, wee sị ndị mmadụ na fa gbaara anya fe ekeresimesi na fa akwụkwana n'ụgwọ ka fa mechara anya bụ ife fa wee kpụrụkwa Comfort wee jee tinye na Kirikiri nke dị na Lagos steeti wee bo ya ebubo ụzọ ise, wee sị na ebubo ise anụnwa bụkwa na ife a ga-eji wee kpe ya ikpe n'Ọktoba 6, 2025, wee na-asị na ya bụ Comfort ya anọgide n'ime Kirikiri ebe ahụ wee rukwanụ mgbe ọ ya eju n'ikpe ka a mara ife a ya eji wee kpe ya ikpe na ife a ya ejikwanụ wee taa ya afụfụ njọ. Ya ka emere ka ndị mmadụ mata na mgbe anụnwa ife a na-efegharị n'ihu akwụkwọ na-enwere ndị a na-akpọ NBA nke bụkwanụ Nigerian Bar Association, ndị na-afụkwanụ maka ọkaikpe nya ndị na-afụ maka ikpe ọbụla a na-ekpe mmadụ, bụ ife gbakọsịla aka ọnụ wee na-akagbu akaje niile emelụ Comfort, wee nọrụkwa ebe ahụ wee na-asị na fa na-akagbu dịka esi wee machido Comfort na ọ ya abazikwa n'ọdụ ụgbọelu ọzọ n'ụwa ya na Naịjirịa, na fa na-akagbu nya bụ ife na Comfort ya daba ọdụ ụgbọelu na ebe ọbụla ọ chọrọ ije wee chọkwana iji ụgbọelu wee jee n'ọdụ free ijekwana nya bụ ife. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na nwa tụrụ mgbu nke nwaanyị bụ ife fụchalụ akaje niile anụ wee melụ Comfort, wee dejelu ndị Nigeria Bar Association akwụkwọ wee na-agwafa na fa ya eje na nke ndị Ibom Air ka fa weta CCTV nke sekọtara ife niile mere ebe ahụ ka a mara onye bụkwa n'ụzọ wee chọọ okwu, nke kpatalụ na ya bụ Comfort mere ife niile anụnwa o mekwanụ n'ọdụ ụgbọelu, nke bụzi na ndị na-anya ya bụ ụgbọelu na-akọwa na-agwalụ Comfort na ya gbanyụọ foonu, Comfort jụ na ọ ya agbanyụ na ife anụnwa abụọkwa n'ife ya esebe okwu, nke bụ na anụbazi ya bụ ọgụ wee gbaa ya bụ nwatakịrị nwaanyị ọtọ na-aya eje ebe ahụ ka a mara ife kpatalụ ya bụ ife niile anụnwa ji wee mee na-aya eweta ife onyonyo niile sele ebe ahụ wee malụkwanụ ndị sekwalụ mgbari ọtọ ya bụ nwata nwaanyị wee bupụta ya n'ihu akwụkwọ wee sị ụmụ ụwa na fa gbaba nkiri na fa je wepụta sọsọ ife onyonyo mgbe Comfort na-ama nwaanyị anụnwa ụla, mana fa ewepụtazi ife onyonyo ka a malụkwana ife butelụ Comfort jikwanụ wee ma nwaanyị anụnwa ụla. Ya ka emere ka ndị mmadụ mata na ndị ya bụ Ibom Air afụgokwanụ na ọkụ dịkwa n'ova, na ọbọzikwana ife ekwuru bụkwa na ife a na-eme. O wee bụrụ na ebubo niile ahụ egboro Comfort bifo atinye n'ime Kirikiri, ya bụ ebubo 5 ka 6 na-akagbusikwa anya na fa bụ ndị Ibom Air bụzi ife na-ekwuzi wee sio na fa enwezikwa n'efe ịpụta wee na-ejekwa ụlọ ikpe witi ya bụ nwata nwaanyị bụ Comfort na ya bụ okwu na ụka na fa achinyekwa n'aka fenu na ya, na fa achọrọzikwanụ ime ikpe ọbụla witi ya bụ Comfort, na ka ọ dịzikwana kịta na-ahapụgokwanụ ya bụ Comfort na ọ bụrụgokwanụ onye nwerụla onwe ya, nke bụ na ndị nta akụkọ chọrọ ịgbanya bụ nwata nwaanyị ajụjụ ọnụ, mana Comfort n'ebe ahụ wee na-agwafa na ike adịghị ya ka ya narụgodo ụlọ jee ụlọ ọgwụ na ife ndị a mere ya adịghị ka akọ, na ife famili ya n'ime ya bụ Kirikiri na fa akụpụrụ ya sepuretela Mande ha menidezi anụnwa na ebe ahụ na o jikwana ntị ya wee fụọ anya ya na ọ bụghị obere ife ka ọ gabigara ebe ahụ na ọ ya ejebegodo n'ụlọ ọgwụ ka ọ jee nara ọgwụgwọ nsọ na ya azọta ana wee zọba ute bifo wee pụtazie wee kọọrụ ndị mmadụ ka ife niile mekwanụrụ na ya bụ ụgbọelu sikwanụ wee mee. Unu mana sinsi ife anụnwa ji wee mee na ọsọsọ ndị Ibom Air bụkwa na ife na-ewepụta ife onyonyo na ndị a na-anụkwa n'onu fa na-akọla anyị ife merụ n'ụgbọelu, na onye nke bụkwanụ Comfort na o nwebeghị ife ọ kọrọ na ọje yachazie ahụ dohụ jecha ụlọ ọgwụ nweta onwe ya ọpụtazie o wee kọọrụ ndị mba ụwa niile ka ife mekwanụrụ si wee mee. Unu afụgodu na ike dị na soshal midia, ndị mmadụ nọzi wee na-asị na Comfort gbakwa ndị airline anụnwa akwụkwọ n'ụlọ ikpe ka fa kwụọ ya ụgwọ damages ka fa si wee bupụtara ya bụ nwata nwaanyị n'ihu efere mba ụwa, ụmụ ụwa wee na-ekiri ma ndị jizi nyabala wee na-emere ụdịka akaje niile sọrọfa na ya gbaa ndị airline anụnwa akwụkwọ ka fa kwụọ ya ụgwọ nkọtọ na nkwutọ niile ekwutọkwana ya bụ nwata nwaanyị n'ihu akwụkwọ na ife fa mere ya na ọ dịghọ mma, andịsikwa m kwuo ya bụ ife adịghọ mma. Ọ bụrụ na unu nọ n'elu vidio anụnwa na mbido, nwata nwaanyị a o yi sweta white wee yirikwa obere akwa ahụ oyi n'ime, maka obere akwa ahụ oyi n'ime bụ nke ụmụ nwaanyị na-akpochi n'ike, ọ na-enwe bọtịn ka unu wee fụ na anụbago ọgụo wee kụghepụsịa ife niile dọkasịa anya bụ akwa
mgbe izizi ọgụ anụnwa bidoro Comfort tiri fon ya wee na-evidio unu n'anya unu ya afụ na oyi suweta ebe ahụ mgbe ọ na-agwa nwaanyị a nyapụtara ya n'ụzọ ka ọ gaa mana mgbe ahụ fa wepụtaziri mgbarị ọtọ nwata nwaanyị a oyi ọzi ya bụ suweta iji gosi na anụbago ọgụ eyipụ ya nya bụ akwa dọkasịcha ya nke ahụ oyi n'ime wee buruzie ala ya wee bupụtara ndị mmadụ tịfafa na nebe fa weluzie di main vidio bidoro ọgụ zogha wetazie hafụ vidio ebe ọgụ kwụsịrị tinyelu ndị mmadụ n'ihu akwụkwọ ya bụ ife adịghị ọkwọ mma nwata nwaanyị ụfọdụ si ya gbaa ndị airline akwụkwọ ka fa kwụọ ya ụgwọ ka fa si bupụtara ụwa niile ala ndị mmadụ na-enene na-akwụghị ụgwọ ụfọdụ were ya na-agbalị ncha ụfọdụ were ya na-emere akaje dị iche iche kedu ife ichelụ gbasara ya Comfort sikwanụ na ya na-ekene ndị na-esonyere ya ndị gbalụ mbọ wee nye aka ijikwanụ wee fụ na-ahapụrụ ya n'ime ya bụ kirikiri ekenekwa m unu